It's Abama on the beat. Asino jaluko, efroyendo, asino jaluko, efrobendo, aboyo, asino mano, jaluko, asino mano, don't get free, efroyendo, anyway,
asini jẹ̀wọ́ mọ́wó nẹ̀bẹ̀ òyà òkìtẹ̀ ẹ̀jẹ̀bùdọ̀ ọ̀gá wọlé ẹ̀jẹ̀bùdọ̀ ẹ̀gbọ́wẹ̀dọ̀ oyè wọlé bòbò bíyẹ ẹ̀jẹ̀bùdọ̀ ọ̀nẹ̀rẹ̀dọ̀ oyè wọlé gbọ́gbọ́ mìíràn náà bíyẹ ẹ̀jẹ̀bùdọ̀ oyè wọlé wọlé ẹ̀jẹ̀bùdọ̀ ẹ̀gbọ́wẹ̀dọ̀ ọ̀nà dúró dọ̀kú ẹ̀bá dọ̀kú ti wọlé kó ọ̀pọ̀ ẹgbẹ́ ìbọn ní kẹlẹ́lẹ́ ẹnu là ẹgbẹ́ bí yóò sùn sẹ́sẹ̀ ní pẹ́ báyẹ̀ nà bàbá òdẹ́bí jálẹ̀ yẹ àpapọ̀ tó fún iná dúgbò dúgbò dẹ́gbò nàmú ẹgbẹ́ yìí ti pẹ́ fún ẹkù sínú ẹ̀rọ egbe nene yeyele ndage asilele aije wogu asineje wogu egwe ndogu lebo mani ka dobe ye ibo yo lo wego owele ego ibo ye na ba ye go owele ego gbolo ku kami na go alo kuno ku na me yaja gbolo ye gbogbo mi kúrò oyè gàzẹ òbíàmù bá wúwo kú pàjẹ ẹbẹrẹbẹ wẹ mbọwọ nà ẹbẹ wíyà àjọkì ìsọlùwọ àjọkì ìsọlùwọ èkó wẹ ọdọ obodo oriri asini jẹwọ asini ifuru mmadụ ekrobi ndị ọgwụ oweriri nke na-enwe na nkịtị abaka jide ego na-ada onye nwere ego obodo onye furu onye nwere ego gwa yiri ya hururi ya eji iwe agba obodo ka nna gụdi ejiri iwe ahụ onye ụlọ n'iburo ẹgbẹ́ tẹ́gẹ̀ múlù igbó òkú ego lóye ní ìyá àpàjẹ́ ego yẹ ká nà lóní wókè pàtí jẹ sínú ọjà ẹ̀wọ̀ àtúbàjẹ́ wọ́n fi nà súnà ànú dànù gbẹwẹ́ mbọ̀wúlẹ̀ ẹ̀bẹ́ lẹ́yìn ọ̀gẹ̀ yẹn lábẹ̀nẹ́bẹ́ lóṣù ìbí yẹn maka na o nwere onye so garabata ego aka nna akụdi ego mgbe nwoke ekpeta ike asị na ọja egwu ọgwụ o nwere igwe ike bụ uwe ekpete mgbe ihe eriri n'otu si na ije egwu ọgwụ ekwuru ọnụ asị na ịnọ nkịtị ekwere eriri ọnụ oji afụrụ na obere nwe onye fụrụ ugo karị ya onye na-afụrụ ugo dee na obiye asigi ìjẹlùwọ́ ọ̀gwù asị na ọgwụ ndị ọgwụ asigi ifuru mmadụ na kedu ife imere efe onye medikata efe onye nwere obi ya kpata ego ego bụ ego ka ejiri
bebe ndị mmadụ ekiri nwunye asị na ọ jere ọgwụ asị na ọ jere ọgwụ enyere mmadụ isi okwu ya ego papa asị na ọ jere ọgwụ asị na otuto mmadụ ego sere mmadụ asịdenti n'ezi okwuri ihe ego ya ọya ọgwụ asị na ọ jere ọgwụ asị na ọ jere ọgwụ achọrọ iburu mmadụ haba Igbo bagalia oye jeje n'eje odibo welebe manona na gana na jeba gainanu oye nesi gana tudi owere oye siniso oye malaka gana tudi asini jewo ego bidobu ebe oye nebe ya jisi je so you know ya to o si no dog asi na e jalu dog e proven dog ha haba ana ma to lo ni ko dunu ana ya ni pele ku e wa to lu aji kali e gba ko ya ni ke e bu boy bu ba je o lo ki ba ko te utali e de ti mo ha ade ba na ada matudi oyesiri bobondo haba wai baba ni bobondo ki te bobo awale tobu oye wala wale ala no jalugo oye walo ti ala no jalugo oye walu wego pili no jalugo oye walu no jalugo ego ye madi chiye madi na kibiye oye gbogbo dàjà pé gbogbo kú olúwe abamanoje ọdún èyí onídùúgbà mọ́wúlà pé abamá studio náà kà mọ́wúlà pé ẹgbẹ́ márùn nìyẹn ó fagbórí díje abamá asigi sorugbogu egbogbo ẹjọgbu asigi ẹjẹlidọgbu abamá njọgbu mọ́wúlà ẹgbẹ́ wúlẹ̀ haba ibà n'ebe ọnọdụ ugo na-ebịa gịrị mara ọbụla bụla n'oge ma ọ na-agba ụdị mebiri mara ọbụla bụla ha n'oge otu na-ekwu iti odigbo ga-agba na-asụ ọsọ bie agụ ugwu odogwu ha ịba otu ọma na-esi n'ala iwe na-azụ a na-egbu onye ebe oge mgbada ego asị na ọ jere ọgwụ asị na ọ jere ọgwụ asị na ọ jere ọgwụ ebuogbe ndị ọgwụ ebe ọ na-ejide ede alụsị dị n'ọnwa ego sebi aka o nwere mmadụ ọbụla ya were ede ego n'isi na-akwa ede agba ọgwụ ebe si na ejere ọgwụ asị gị jere ọgwụ ebuogbe ndị ọgwụ asị gị je ife imere kedu ife imere asị gị igbo mmadụ asị gị jere ọgwụ ebe asị n'okwu ego ego dị n'afọ na-ewere mkpa ndị ha aba alọ ebe bụrụ ịgba mkpa ka nkele ndị ọdụ ndị ije ga-ere ndị ogbe nwanne ha jere ọgwụ ekele ndị ofe ọgwụ ndị oge adịrị mma oge ebe dị ike mmanụ na ọgwụ ndị ọgwụ mmanụ na ọ jere ọgwụ ụlọ ọya ọgwụ haba ebe bụrụ ịgba mma ọgwụ mụ oge bụ kele ndị odo ndị so n'iwe na-eme ndị kpọrọ ọgwụ ego onwe ndị ọgwụ ndị kpatara ike si na hapụ ndị ọgwụ onye bụ ozogbo ihe ego wepụ na nsụke onye weze ọgbala na nsụke eke onye mepụrụ eze ozogbo moto
ọgwụ otokwuru ihe ịmụ ni asị na ijelụgwọ ọgwụ ekori ọya ọgwụ haba ebe bụrụ maka ekene odogwu eze nne ya chifu eze nne ya ọbasịrị nwunye bụ nwa na ndị ya oyi owu n'olu mgbasa nke ndị mmadụ odogwu nwunye ya alụsị n'olu ọzọ eme mmadụ ọgbọ olu mgbasa agba ibu onye ọgwụ o si mụ kelere ya n'ohi ya ede m ọbasịrị ogologo obi dị ya bụrụ ya bụ ya dịrị m oyi nkeri owu alụsị ego n'ike agba ijogbu ọgwụ ebe o si mụ kelere ya chief dọkịta edozi ọbasịrị honorable president general oyi nkeri owu welfare association ye ịga adịrị m oge mmọnwụ ndị so n'igwe na-eche ogiri ga-agwagowe heba oge eze bụ ji na-eda mmadụ eherie kristin n'iwere ọmasị ewere eze ndị igbo n'ọjọ Lagos steeti niile agharia onye seti agba isorugbo ọgwụ heba ege eze bụ ji n'obodo sara eke oze ọdụmọdụ ahụ na mkpagbu ya na Anambra chairman kwado ọgwụmahụ oyi na gasị Anambra steeti onye ọbara ojure agagazọ ndị dị ị ga-adị agba ibu onye ọgwụ ego onwe ndị ọgwụ heba eze na-esiri ikpe ya eja ikpe egbe mmemme na-atụfu elu oji ala ti egbo ya bịa eze duru gburugburu Anambra steeti n'ihe adịghị eze adịghị igwe ewu ikolobịa heba ebe eze Obinna iwe eke ya eme onye mgbagbo onwe gị ba yiri ibe eke eme abụsịta mgbagbo CEO Galama Nigeria Limited cosmetics dị na bie ebe odogwu na-atụ ego ya agba ijelụgbo ọgwụ agba ibu onye ọgwụ iwe eke eme onye mgbagbo onwe agba iso n'ọmaba heba oge na-eze bụ chief ebi eke Sakotumba Chinga Odogwu Egbe Bello ji esi agwụ ọ̀gàyà ládàjẹ́ ló bẹ̀ yóò sí esi agwụ onye bụ mmadụ CEO Sakotumba Nigeria Limited ya na Mercedes ga ya ga-eji mmanụ Odogwu ji ego agba ijelụgbo ọgwụ Sakotumba Odogwu heba ege na-eze buji weze nne odije oke osisi na-akpatete managing director Sinoto Nigeria Limited na Lagos ko na chiyegie heba eze na-esiri ikpe leke okwe bibie egbe n'otutu bi ebe ayiri mụ egbe na-agbatete egbe otuto igwe na-agbatete afọ ijelụgbo ọgwụ ego gị ndị ọgwụ igwe ejelụgbo ọgwụ heba osi mụ kedu odogwu chigwe bịala anya bụrụ ụzọ bie odogwu ebe ama onye ukwu odogwu n'ihe bie
agba iso ndị ọgwụ agba ịkpatara ike heba wekenede bụrụ ikwudodo ejeri pati egbago eje akụnne zedibe bie anadị mmiri n'ọbụ bie oge ma akụnye a na-ebu a na-ebu mawule ebudowe ya nke akụnye agba iso ndị ọgwụ heba wekenede bụrụ ọtọchi oge mma bie ofu mgbe tiri jele n'oge gaghị ozo mmejọ dịdị ezo mi kọlọta gịba yiri m obodo n'oge bie ọzọ obodo ibime agba isoro ọgwụ agba ịbụ onye ọgwụ eba ebe ndị obodo n'ogedo ibudodo ozo eji ike eme ozo eji ike eme ozo daji ike akwụsị edokwomi iwe oji na-ebube esi nwanne m eze nkiri onye olo agba ijelugbo ọgwụ ọdọọla mma n'enugwu si ezigbodo heba oge nweji ewebịa na-eke onye mkpụrụ osi bịa iji onye ego na okpuru okpuru dịbe yiri m ori mkpụrụ asọsọrọ isi ya ka eji mara odogwu onye ego mere ụwa bie onye mkpụrụ osi agba isoro odogwu asịsị ikelugbo ọgwụ ebe oge a na-eke agba ịbụ onye ọgwụ heba ekeleze bụchi wee too obodo mmanwụ omego wano family nkanu omego oil and gas Nigeria limited bayiri heba ozo mego oya muri nkanu agba ijelugbo heba hello bunagu hello biye ediwe eme egu wayi n'ọdịje oge gbadike si na ọya ekwe ọgwụ si na okwu mmadụ ọba ego na-eze mụwe chifu mekuru ife dịrị gị oge mama chifu mayo onye mgbagbo onye mayo na mgbagbo wewe ya yiri Baby, international service Nigeria limited Total license service Yekedi Malodogu Trading and forwarding agency Kedi Malodogu Wegebe Muna Baba Wanine Mayo na Mbagu Oye Zaki Akwa ije wogu Akwa ije wogu Asini ije wogu Alo ya ka na-ekwu ya obodo chanu ụzọ eke eze mụwe chifu ọ pụtara ike obutere ọgwụ orinusu mmadụ eke ebe n'ọya wa onye mma wuru dibe a na-ejidere onye mma onye ma n'oturu eze dibe mma wuru ijelugbo ọgwụ onye ego na mma wuru agba ijelugbo ọgwụ asị na ịbụ onye ọgwụ eke na-eze bụ chifu sa matu zekwe akụ ego egwu na mma wuru ebe na-atụ na-atụrụ egwu onye ego na mma wuru ga-yiri agadi egwu na mma agba ijelugbo ọgwụ eso gị ndị ọgwụ ndị mmadụ eriga nne onye ego na mma eke na-eze mụrụ chifu ike
Abanya ka na-ekwu ya kedu ihe mere Landlord na chili mala bi shopping ụlọ ebe alụ Ibe ichi oye buru mmiri na Lagos ka ị na-achụ ego ijere ụgwọ ọgwụ Rangers na gburugburu nwoke mara ibu ya banyere m onye okpuru mmiri akwa ijere ụgwọ ọgwụ asị na ijere ụgwọ ọgwụ ụlọ agba alụ abanya ka na-ekwu ya obodo cha n'ụzọ ebe ndị iwe ụlọ masịrị ụgwọ ọgwụ onye ọgwụ ga-ekele odogwu ojere ụgwọ ọgwụ oji oji okeju ojere ụgwọ ọgwụ ojere ụgwọ ọgwụ ndị ọkọ ọgwụ àti ìjọ yọ mọ̀sọ́fì tẹ̀kíbẹ̀ yìí mú. ụlọ agba alụ ojú sí lọ́kùn láti kedu ihe mere nàìjíríà ní bí ṣe ojú kejì alábàákọ̀ nàìjíríà àpò ọ̀jẹ̀rù bọ́ọ̀bù èkó yọ yọ ọ̀bù èkó yẹ ń dọ̀bù. ọba lọ́pọ̀ ẹgbẹ́ ṣe bòdò nẹ́pù ẹgbẹ́ ṣe mú kẹ́ni pé ẹsẹ̀ ẹ̀ẹ́dẹ́sì yìí pé abanya ka na-ekwu ya ẹgbẹ́ tún kẹ́ wẹ̀ ṣẹ́. ndị ọkọ ọgwụ ojere ụgwọ ọgwụ Wípé fọ́jà kẹ́lẹ̀, wípé múlẹ̀ fún olóró yípe dàgírí, àti ní ìjẹ̀wọ́ ọ̀gbọ̀n. Wípé mọ́nì kí ibi ẹwà àgbàdo olóró, àti ní ìbò ọyọ́ ọ̀gbọ̀n, àti ní ìbùrù mmadì. ojere ụgwọ ọgwụ Wípé kì í bá sọ́ọ̀bù owó ẹ̀bẹ̀. ojere ụgwọ ọgwụ Ọba ojere ụgwọ ọgwụ ndị ọkọ ọgwụ ìwé. ụlọ agba alụ abanya ka na-ekwu ya Wípé n'olùjọ́ lè ti lọ́mọ wò. obodo cha n'ụzọ Ìwé. obodo cha n'ụzọ obodo cha n'ụzọ ụlọ agba alụ Onye bụrụ ịgba mma ekele mmanwụ. Onye ebe obodo ga-anaghị egborugbo. agba alụ Arụgburu ị na-arụ ka mmanwụ na-agba. ndị ọkọ ọgwụ ojere ụgwọ ọgwụ Wekele eze emume chifu. ndị ọkọ ọgwụ Ọbụrụ weke. ụlọ agba alụ Onye egwu n'oge egwu na-eso oke. obodo cha n'ụzọ ụlọ ebe alụ obodo cha n'ụzọ Aka ji ofe nke na-akwụ. Aka ji obodo yiri mụ. Ozo mgbede odokwu na ijere ụgbọ ọgwụ. ndị ọkọ ọgwụ Ọgụgụ weke dịbe yiri mụ. ndị ọkọ ọgwụ Aka na-alụ ụlọ dị ụlọ mfe. agba alụ Oge ezuwe ya n'ihi ezigbo ya obodo ndị ọkụ agwa ijelụgwọ ọgwụ asị na ijelụgwọ ọgwụ ọpụtara ike ọkụkọ enwe eke bụ mmanwụ na-ebe alụ ojere ụgwọ ọgwụ ụlọ agba alụ eke eze bụ ụba chifu chukwu nyekwu meke liwe afọ ibe yiri abanya ka na-ekwu ya meyo na-egrete ndị ọkọ ọgwụ andolu mba niile ojere ụgwọ ọgwụ ndị ọkọ ọgwụ ofu nwa egwu jide ebube gịbe yiri ụlọ agba alụ egwu egwu jide ebube na South America gịbe yiri ma obodo cha n'ụzọ agwa ijelụgwọ ọgwụ ụlọ agba alụ obodo cha n'ụzọ CEO niile chọrọ limited gịbe yiri ezigbo onye obodo nnọọ ojere ụgwọ ọgwụ oze zamụ na-eke oze zamụ na-eke ọ natara dịka ma gwa onye bụ ya ọ natara dịka mma enwere ifu Michael wefọ nna beri odu gịbe yiri bụ ezigbo onye obodo ịba na mmanwụ si n'ijelụgwọ ọgwụ ajọya onye ọgwụ ojere ụgwọ ọgwụ ọba iti Michael chukwu jekwu onye ime ekene gị asị na ijelụgwọ ọgwụ egowe ndị ọgwụ ojere ụgwọ ọgwụ elu ọdụ n'ajọ kedu ihe mere obodo cha n'ụzọ meriri m igwe mma obodo cha n'ụzọ onye ma obodo Enugu kwu na ụmụ ihe ekedu na-ejide oge na Anambra ọnwụ na-agba alụ eke ndị egwu ka nke n'odo cha n'ụzọ ndị ọkọ ọgwụ ibu Ugochukwu Okonkwo ike Ugochi mere eze n'Enugu Ugochi mere eze onye Enugu asị na ijelụgwọ ọgwụ asị na ijelụgwọ ọgwụ ego gị ndị ọgwụ ọ na-agba alụ oge nwoke na-ata akwụkwọ Ugochi mere eze na-ata akwụkwọ
oge ekwuru okwu na-ama mmiri na-ama oge afụrụ ya olugo batara ego asị na o jere ụgwọ ọgwụ asị na o gburu mmadụ ọnwụ na-agba ahụ a ga-ewe ọgwụ anụsị ego ụbọchị nwere eze wee mkpọ ebe ndị ya nwoke ụbọchị gbara eze n'enugwu ugwu na ugwu n'ihe asị na ije gwa ọgwụ onye ime kere gị na ọya dịrị gị mma ego gị ndị ọgwụ ebe buru igwe mmadụ eburu m egede jewe na m na Anambra eje ekele tinye Pita na-azọ ofe ese na-ebube na Anambra ihe ofe ese na-ebube na Anambra yiri m akwa ijelụgwọ ọgwụ asị na ịbụ onye ọgwụ ofe ese na-ebube na ịgbago mmọnwụ haba ịba eze chibala eze na Anambra bie ụzọ ji ego ebe ọzọ na Anambra sị na ijelụgwọ ọgwụ ezigbo mmadụ adịrị ofele ụzọ mmọnwụ na-agba alọ haba ijele eze geze so weta nche eze bụ kedodo Chifu Simon Uyenne oge n'ime n'eze were niile onye ji ekebe kuru mmanụ akọtandụrụ n'Eje steeti ka ọ na-achị egie Simon Uyenne o ji na-ese moto bịa yiri m onye ego o ji ego moto Simon Uyenne oge n'ime ewa n'ofu ezi owere odogwu o ji moto ewe ọkụ na akọtandụrụ asị na ije ego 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 onye ọgwụ ebe obodo obodo oge ekele ebe jụrụ ọgwụ ebe oji ndị ọgwụ ya na mgbawa abalị ihu ya oge jụkwara njem oziọma ego na-ebi ya ewu ego na-ebi ya yiri m ụzọma akụ ego egwu nwa akụkọ ya ọgwụ akụ na-atụrụ egwu ụzọma onye ọgwụ akpọta obi fada n'ọgwụ CEO Adeko Santivilas Robert na South Africa niile ezigbo onye ego asịrị jekwa ọgwụ ego gị ndị ọgwụ akpọta egwu ya ịmara ọgọ gawa ndị mere oge eriga nne onye si na ịbụ onye ọgwụ ego ya gbawa na anyị ga-na-ehiri anyị ga-na-akpata aka nwoke gbata ike asị na ọ jere ụgwọ ọgwụ erie nri oge ndị ọgwụ haba ego eze emume ji ije ohe wee na-akwụdo ọgwụgwụ egwuregwu otofe na ndụ n'ochie nwoke mmewe otofe gide n'ime ọhụụ ebe imere oge ike onye ego na ndụ n'ochie akwa ike gwa ọgwụ asị na ịbụ onye ọgwụ ajọ obi ka ihu ime eburu mmadụ kedu ihu ime ebe onye mere ike nteli n'ebe ọ dasịrị igbo na mmanụ ọgbagọta na mmanwụ na-agba n'ebe nwayọ bụ jejuwe onye na-eti oge ọgwụ aka edebi ịgba ga-egwerikwe nna kwe arịmụwa ya dị mma n'okpurete ebe ọrụ na-afọ megide mgbada adala ibi uru dị nte o nwere iwe mgbawa mgbere ike nsi agbadizaidi ka ọ bụ onye ọrụ mmanwụ na-agba agba ije ọgwụ asị na ịbụ onye ọgwụ
Ogogo yolo, ogo hajabato. Abammo yoko, asene ko yoko. Mauna kwalo, ayaka ne tuya. Ha! Abai jalu woko. Haba. Oh. Aka nese boka kutalalu. Ana yo, ana yeke kuwe. Ana yuko wa. Ogwe vekindo iwo yasi. The present is general. Ofiho yeko. Abai ko yoko, asene jalu woko. Haba. Aka nese muti. Idobi. Ozo ma wadi kewa. Ogwe vekindo kiba yimu. Ozo ma madike. Ogwe gomiri wa. Ogwe vekindo. Isodo. Wati company. Every company. Oil and gas. Ogwe gomiri. Yape kimalodo. Abai badalike. Asini koyo. Heba. Eke nese muti. Ebe isukwe nebide. Ebe kodike. Nukwaji. Ebe kodike wa. Nukwaji. Oge moni gati. Nakanula. Ewe na mulo. Ebe kodike. Ode kutega. Akwai jaluwoku. Ha! Eke nese muti. Emana ni wetu yeba yi. Obele kude sefu. Emana China. Oyewe. Wando street. Enugu state. Emana China. Mr. Ibu Global Resource. Nigeria Limited. Kadina Lagos. Ebodo kuna atiyekiye. Ẹ̀pá ìjẹ̀lúwọ́ọ̀kù. Haba. Ọjọ́ bàbá ti ọ̀sọ̀ kẹ́lẹ́ òdòkú. Ọjọ́ ìdọ̀lẹ́ tó sàmù. Dọ́kọ̀ yóò rẹ̀ rí ẹ́. Oyè ọ̀gànà máa ń sọ̀rọ̀. Ókè bó òdòkú. Òdòkú náà rí ẹ̀. Lọ́dí bí lè ti kì í náà máa ń sọ̀rọ̀ kàńdẹ́. Oṣù òdòkú náà rí ẹ̀. Òjì wọ́tẹ̀ bọ́kọ̀. Dàkúkẹ́ ẹ̀bọ́ òdòkú náà ti ẹ̀. Ẹ̀sẹ̀ mi kọlọ́bẹ̀. Àpá ìjẹ̀lúwọ́ọ̀kù. Àpá ìjẹ̀lúwọ́ọ̀kù. Ẹ̀bọ́ sì náà lọ́rọ̀. Àpá ìjẹ̀lúwọ́ọ̀kù. Èkó wẹ̀ńdọ́ọ̀kù. Haba. Ẹgbẹ́ náà ló jáde sí lọ́mọ́kù. Ẹ̀kọ́ Yéṣu lọ́kù kẹ̀mẹ́. Ó wà pálí ìyẹ́. Ìyàwó. Ó kẹ́ máa fẹ́ jí. Àmẹ́jọ́ gbà wọ́n. Kò sí bí ìyẹn lábúlé ìjànú. Haba. Ó sọ fún èmi bẹ́wẹ̀ rí o. Ó kẹ́ máa fẹ́ jí. Àbá ìbò ọyọ́. Àṣẹ́ni ìjẹ̀lúwọ́ọ̀kù. Haba. Ọlọ́dún ní kẹ́lá kúndọ́dọ̀. Ayé àná ẹ̀dá ìdílé òjò yẹn ní. Àbàmọ̀nà ọ̀dọ́ yẹn nínú tẹ̀tẹ̀ rí ẹ̀wù. Ẹjọ́ mùmá wọ́n kẹ́ bọ́dí kẹ́. Àṣìnà ọ̀jẹ̀lúwọ́ọ̀kù. Àṣìnà ọ̀jẹ̀lúwọ́ọ̀kù. Bọ́dí rí ẹ̀rí. Àṣìnà ọ̀jẹ̀lúwọ́ọ̀kù. Ẹgbẹ́ ọlọ́pọ̀dọ̀ ẹgbẹ́ ọlọ́pọ̀dọ̀ yẹ. Ẹgbẹ́ òwúndọ̀ọ̀kù. Ẹ̀yìn ẹjọ́ bá sọ̀dọ̀ àdúgbò yìí jẹ́ lọ́dọ̀. Ọyọ́ ọ̀pàdọ̀ dúró. Wọ́n sẹ́ ẹ̀dàbẹ̀ ṣẹ́rí ọjọ́ gbòòrò. Mádì kìí rẹ̀. Alùsílẹ̀rù. Oyè Mọ́sí. Wọ́n sọ tí ó kẹ̀rẹ́ wọ́n wá pàlí ìyẹ́. Àpá ìjẹ̀lúwọ́ọ̀kù. Àpá ìjẹ̀lúwọ́ọ̀kù. Alùsílẹ̀rù pàdé láwọn tó dàdú. Àpá ìjẹ̀lúwọ́ọ̀kù. Àpá ìbọ̀yọ̀ọ̀kù. Ẹsẹ̀ àkùtọ̀ làkúrẹ́ gbogbo náà pẹ́. Ibà. Asini ìjẹ̀lúwọ́ọ̀kù. Asini ìjẹ̀lúwọ́ọ̀kù. Èkó ní ìjọ̀ọ̀kù. Ẹnu pẹ̀wẹ́ ní mẹ́tẹ́ kánà dúdí. Oyè jìlá ẹwẹ̀ kọ́lá jù. Oyè kúnà jù ego. Ego tó mẹ́. Ego yìí kọ́lá tó. Èdè ìfẹ́ kẹ̀kẹ́. Èkó ní ìjọ̀ọ̀kù. Èkó ní ìjọ̀ọ̀kù. Ọdì pàtí kẹ́kẹ́ bí asini ìjẹ̀lúwọ́ọ̀kù. Asini òkú. Màtó wẹ̀ jọ̀ọ̀kù. Ewé. Wẹ́sẹ̀ náà.